Ndị ọma na-ege ntị ekene m unu abịanụ m ọzọ wee sị ka m kọọ maka significance of research paper. Ife mekwanye ya bụ na anyị na-asụ Igbo na-asụkwa oyibo oyibo nwa ya makwuru da asụ na anyị na-eme ebe maka na oyibo bịara abịa mana Igbo abịara abịa. Na research methodology ndị ọcha kụziri anyị o nwere nke wepụtara wee sị na significance of paper, significance of your study, significance of your research. Kedu ife ọ pụtara? Ife ọ pụtara bụ na ọ bụrụ na ịnọkọta debe ife ka ọ bụ na-edebego na o nwere mkpa ife abụ ị na-ede kwesịrị igbolu ndị obodo. O nwere mkpa ife abụ ị na-ede kwesịrị igbolu ndị gụrụ ya. Otherwise edene jee zuo ike jee chọọ ebe ọzọ mebe. Mana duto na ba atụrụ anya na ebe ịchọ iwepụta time wee mee research wee dee a particular topic, elozikwana na nkwulu na ife niile na-ede ede bụ just idea ka ị na-ewepụta, idea ka ị mesịrị research wee chọọ itinye na a particular problem na-adabata n'obodo. I wee chọọ ka ọ ya abụ agụsị ife abụ idele agụsị anya ka onye ọbụla gụrụ ya nwee ebe ọ mụta. Nya ka o ji wee dị mkpa na akwụkwọ abụ ị na-ede dịka ndị ọcha si kụzi anyị na o nwere nke ebe a na-akpọ significance of your research. Ị kwesịrị ịkọwa kedu ulu, kedu value, kedu ife ya bụ onye ọbụla wepụtara time ya gụsịa pepa gị onwe ulu ọ bara ya. Nke nwa kwesịkwa ịkọwa na ọ bụrụ onye ọzọ ya akọwala gị, maka na nke bụ onye na-ede pepa ị kwesịrị ịkọwa na ife ya bụ agụsịa pepa gị nwe amụta ife niile, were ife niile etu anyị si wee kwuo ya na ife mere ya bụ na onye ọbụla kwesịrị ịghọta ife dị etu a, ana ife dị etu a ya aba ulu baalụ society baalụ ezinụlọ ulu. Na ka ndị oyibo si wee dị ya, ọ sị na significance of research refers to its value. Ntabikwela ile iwere ya ụdị abụ na oyibo bịara abịa. Ọ sị na gịnị? Significance of a research refers to its value. Mkpa ọ dị, kedu mkpa ọ dị? Ọ bụrụ na ị na-ede akwụkwọ, ọ bụrụkwa na ị na-egosi akwụkwọ bụrụ a graduate, kedu ụlọ ịbara society? Ka egosi akwụkwọ bụrụ a graduate klaasị na-akpagharị ọ dịkwa possible. O nwere ndị bụ ife agụta agụsị abụ asịrị ka agụta, asịrị gbago, asịrị gbada, asịrị gbakwurute. Ya ka a na-akọwa kịta anụnwa bụ na academic research na-enwere part a na-akpọ significance of your study. Ị kwesịrị ịkọwa kedu ulu akwụkwọ ga-anwa bara. How does it contribute to the field of study? Okay, ọ bụrụ na ị graduate na field of philosophy, ọ bụrụ na ị graduate na field of religion, ọ bụrụ na ị graduate na field of education, ọ bụrụ na ị graduate na mass communication or business admin, wee sị gị dee project. Ndị mmadụ gụsịa project ahụ, kedu ulu faya enweta, kedu ulu ọ bara bụ project gị ahụ, even in that your faculty, even in that your department. Ụmụ akwụkwọ ndị ọzọ gụrụ ya gụsịa nwere ka ọ ya esi ka fa ya esi wee mụta anything n'ife abụ ide. Also, significance shows who benefits from the study. Yes, idesiere ya akọwa na ulu ọ bara na ndị ya ga-eme ya na ife kpatara o ji wee baa ulu. Ndị oyibo wee sị, by writing the significance of your study, researchers can appreciate your work. Correct. N'akwụkwọ abụ ị na-ede ka ị ya edelele ulu ọ bara ka ọ ya abụ ndị nọ na academic line, ndị nọ na classroom, ndị nọ na business of classroom gụrụ anya ọ baalụfe ulu, maka na fa gụsị fon nọ, maka na nye ka eji akpa ya research. Ọ bụrụ ife itetalụla debe, ọ bụrụ ife bụ sọsọ your opinion, ọ ife ị galụ gaa saịdị a gaa saịdị a gụọ akwụkwọ dị etu a, gụọ jọnal dị etu a, chịkọta ife niile egụkọtasị ọnụ wee pụta wee wetazie nke anyị ji wee bụrụ mmadụ wee tinye na ya. Nya kpatara na onye ọbụla gụsịrị akwụkwọ ede agụsị o ya enwelele ife ọ mụta. The significance of your study determines if your research paper is accepted or rejected. Yes, in some journal, if your significance of study is irrelevant, or maybe it didn't prove your significance, what your paper
can contribute to the world, they may reject it. Even as a student, if you are defending your proposal and the significance is not clearly stated, it's possible that your department might reject your thesis or dissertation. You must write the significance of your study, and mostly sometimes some people will start it in the introductory part, some people will even reintroduce it in their concluding part, or even in abstract is already there. So if I bịara ebe Igbo ndị na-ege ntị tata maka mmụ akwụkwọ ndị nwere ike ama ghọtara ife bụ significance of studies. Sometimes background and significance is written together. Background and significance of the studies. Because background bụ motivation gị, ebe i bidoro, kedu ife push gị iji wee debe ife anyị chọrọ ide. Then significance ya bụzi ụlọ ọ bara, the value, the worthness. Onye ka o ji dị mkpa na ị na-ede ya na ị kwesịrị ịkọwasị ife niile a ka o wee nwee ike onye ọbụla gụrụ ya o wee weta. Ịbịazi jụọ kedu ndị nwere ike, kedu ndị ya bụ n'anya na your significance wee nwee ike o wee baalụ uru. Ndị mmadụ dịka the other authors, students, educators, ndị ọzọ chọkwa ide ife ndị a na-akpọ future researchers, society in general, dịka nsi wee kwu. O nwere ụlọ ọ bara, o nwere ụlọ ọ ya abakwu n'ezinụlọ, o nwere ụlọ ọ ya aba n'ife gbasara society, associations, unions. Ọ na-adị mma ka anyị bụ ndị Igbo na-aghọta ife ụfọdụ wele Igbo wee na-aghọta English, mana anyị ekwesịrị ijiri English wee na-aghọta Igbo. Igbo bụ nke anyị, ọ ya nọrọkwụlụ chim n'ele ebe ahụ ọ nọ, i wee welie wee ghọta English kata mgbe i were English ghọta Igbo. Maka na ife batara ya bụ na ọ na-ebute ọgbaghara, ana Igbo na-agbaghara yara ifre ka e butere na social media. Onye ọbụla na-amachapụta n'ama social media ebe sọrọ onye na-akọ, ma ndị na-akọ nke ezie ma ndị na-akọ nke ajọ ya. Mana ife dị mkpa anyị bịara na this academic research methodology ka anyị na-akọwa na anyị eji Igbo wee na-akọwa nke anyị nwere ike wee na-ayọkwa other professors ndị Igbo, other teachers n'ebe ọbụla fa nọ, ka fa pụtaba na social media wee nwee ike ịga na-enye aka na-akụzi ife niile anụnwa ka mmụọrọ anyị na-aghọta ya ọfụma ọfụma. Nke m na-aka ebelive m na m na-enwetasị ya, ebelive na other professors na all the states dị n'ala Igbo, na ọ bụ na unu nchapụta wee na-agbalị etu anwa unu si agbalị ya na classroom na were ọnụ Igbo wee na-akụ ya, ebelive m na mmụaka anyị aghọta ife a na-akọ. Ana m ayọkwu ma ndị teachers ndị ọzọ n'ebe dị iche iche n'ala Igbo na-agwa nfa, ọ bụrụ na ị ga-eme ntị, ọ bụrụ na anụ ife a jee were ya gosi onye ticha si na pụtaba n'ama social media. Maka na ọ na-adịkwa etu ụwa si aga kịta amarakwana mma emebi 20 years to come ma enwesikwa classroom. Maka ife ọbụla ịchọ ịmụta ọ dị na online. Ya bụ na ọ dị mkpa bụrụ ife ziri ezi magbuo onwe ya na ndị Igbo ọbụla na steeti dị n'ala Igbo, ndị lekshọra niile, ndị tisha niile, ndị prọfesọ niile, fa kwesịrị ịpụta ka wee nye aka na-agbalị ife niile etu o si kwesị. Nke a m na-eme ebe a dome anya na ma na-emetesịrị ya enidi mfa wee pụta ka wee nye aka tikọọ ọnụ wee na-eme ya bụ ife ka ọ ya bụ ụmụ akwụkwọ anyị, ụmụaka anyị bụ ndị Igbo gụsịa n'akwụkwọ ka ghọtagodo ife agụrụ agụ ma ya bụzi a na-afụrụ ọrụ nwa. Onye ka o ji wee dị mkpa na anyị eji Igbo wee na-akọwa ife ụfọdụ, were asụsụ Igbo na-akọwa ife ụfọdụ nke anyị nwere ike ka o wee nwee ike ịga na-abaga n'ụmụ anyị na brain. Maka na ụfọdụ ghọtara ya n'oyibo, oyibo nwa anyị amakwuru asụ, nke m na-asụ ebe a amakwuru m asụ, ị ga-eme ntị na m amasịrị ụfọdụ asụ. Mana ekenekwe Chukwu na m bịara n'obodo dịka Eshia, ekene Chukwu na m bịara Eshia, maka na ọ na-Eshia nọ ka m bịa wee maa na ọkwa na onye awụdo ka agba. Ndị elileli bụ ndị elileli. Mgbe m ji wee mara ife a na-akọ bụkwa maka na ị na-anya n'ala Igbo dịka ọsọsọ ndị Igbo ya bụ onye gụsị akwụkwọ o were na ọgụ masters degree wee na-eyi onye Igbo ọzọ egwu, maọbụ na onwe PhD PhD o were wee na-eyi ndị ọzọ egwu. Come on.
ndị ọcha niile ahụ nyere anyị ife na-ejikọta onwe gị ha many PhD ka ha nwe ụfọdụ n'imefe agụ yunivasiti a na-ayọnefe ayọn gọọmenti na-akwụ ụfa ụgwọ mana anyị nwe na-ata afụ wee na-agụ aka anyị ga gụsazie kọmpetishọn ife ọbụla eju anyị n'isi at the end of the day negodo ka be anyị dị maka na anyị English vachitịrị anyị ntị n'ọnụ English vachitịrị anyị ma ntị ma ọnụ ma anya ma imi o wee na-eme anyị anyị wee na-adagharị maka na anyị esiro n'ebe anyị si wee kwesị wọta mmie ife awọtami o nwere ndị ife gụsịrị akwụkwọ nwesị PhD mana ife omumefa ịgbafue o nwere ndị gụsịrị akwụkwọ nwee masters degree ma ife omumefa ịgbafue nwee ndị na-agụrọda akwụkwọ chaa sọsọ praịmarị skuul ka eji sike wee gụ ma ife omume onye ahụ ịma na nne ezugburu ya mma o nwee ndị gụsịrị na gụọ praịmarị skuul gụọ sekọndịrị skuul fa agụrọ yunivasiti mana ife omume ya ịma na nne ezugburu ya mma na nna zugburu ya mma nwee ụfọdụ n'ime anyị ma mmanwa na-ekwe ife a nwee PhD mana omume elelele ọha gị na anyị bụrụ English fachisie ntị so na ife anyị na-akọwa n'ife anụnwa maka tọpik anyị ji taa bụ kedu mkpa ọ balụ kedu uru ọ balụ bụ ife ị na-ede kedu uru ọ balụ ife ahụ ị na-ede ịchọ ka ege ntị ka ndị mmadụ malụ kedu uru ọ balụ ya ka a na-akpọ significance of the research ya bụ na eji n'aka na anyị kọwakwara ya n'ụzọ kwesịrị na-ayọ ndị nkụzi ndị ọzọ ka a bịanye aka wee nwee ike ka anyị wekwala nkọwa Igbo ịkọwa ife niile anyị Igbo wee na-aga mgbe onye mara ege ntị ekenekwanụ m unu ka ọ dịkwanụ ndị be anyị sịkwanụ ka ọ dịba adịbala ife anyị afụ mbọsị ọzọkwa wee na-agbalịkwa mana ada ama nke na-edoro gị anya jụọ ajụjụ na comment section ada ama were ife anụnwa anyị na-ekwu fesabalụ ndị prọfesọs niile na ndị nkụzi niile ndị ya aka m wee kụzi ya ọfụma na nke a na-ekwu doo ma anya na m na-emetasịrị ya mana nchọ ka ndị ọzọ ka ntibezie mkpu ka ndị ọzọ wee si n'ebe fanọ wee pụta wee kụzibia n'asụsụ Igbo n'ụdị kwesịrịnụ na onye ọbụla bụ onye Igbo ma ọ ga skuulu ma ọ gara skuulu ma ọ nọ na main market ma ọ nọ ebe ọbụla wee na-ege ife anụnwa ọ na-amụta ife ọ kwesịrị ịmụta without ịga na classroom onye bụ ife kwesịrị na onye ebe ụwa na-agazi kịta ekene m unu ka ọ dịkwa anyị afụkwanụ mbọsị ọzọ daalụnụ